disadvantage bụ na iwere ike ọ bụ na ịbụ ajọ mmadụ iwere bad character ikazi esi ka izeelu m ka isobe nwunye m maọbụ ka isobe ụmụaka m for the part na mụ na gị nọ n'iyi na alụsị ijere n'ebe ụmụaka m nọ all my spiritual lineage alụsị a ga-eso gị any of my spiritual lineage onye ka ọ dị wee dị dedili maka na ọ bụgodo uli na ịmarọ na nwanne m ka ọ bụ ọ ga-aya gị ọya na ịmarọ mana ịmazie na nwanne m ka ọ bụ wee na-emegide ya ka na-emegide ya na ụdị na ọ bụrụ gị na ya nọ gị na nwanne ya nwoke gbalị ndụ ọ bụrụ gị na ya gbalị ndụ esi ka imegide alụsị na-egbu oge maka gị nọ spiritual lineage ya mụ na gị gba ndụ tata gị na family m niile agba na ndụ mụ na gị gba ndụ tata mụ na family gị niile agba na ndụ nwere ihe m ga-eme nwa gị nwunye m ga-eme nwunye gị onye nke na ya gbalụ ndụ ị na-ịchụkọta nwaanyị ịma nchụ nwunye ya gị na mmadụ gbaa ndụ maka na alụsị nọ gị n'azụ alụsị na-eche gị ka o gbuo gị tupu ijebe ịgba ndụ jụọ ese chee echiche ka ịma ma ị ga-ezete nwukwa tupu ịgba ndụ jee lee elilo na-aba ụla ka icheli ya echiche jụọ onwe gị ese kpọọ onwe gị mitin ị ga-emenwukwa ibe dị n'ebe ị ga-emenwukwa ibe dị na ya maka na any mistake ọ kọsụọlụ gị perpetual damage echeta ebebe ya ka ọ ga-eme gị